RMN, you know what this video again I share ya. All the very important and share this video. Ona follow this boy say, this young man ona gara nwunye mmadụ. That thing should stop. Nwoke metara avọ ịgba mbọ iji fie ya na nwunye na ụmụ ya riri. Ga-eburu enemy of progress to the family. Oru echi ọbụla dị mmadụ mbata jide gị na nwunye na elu bed. O were gbagbuo gị ọ bụrụ na o mere gị ihe ọjọọ. Ọ bụrụ na o mere gị ihe ọjọọ gị disgrace onwe gị. A lot of young boys na-eti aka n'ọdịrị ihe aha. Avoid married women. No matter the kind of feelings you nwere ebe ọ nọ, make the person avoid. Enwere so many young girls na-achọ di. Enwere so many young girls na-achọ onye na-asịfa ha afọ a. But they have pụchara afa na bụrụ a married woman na edeshon this person alụgo di gị na-achụgharị. Arụ na-eme n'obodo. Ị na-enweta the video gị na-share ọ dị very important. Maka na the kind of nwa ị ga-ada na ya ị ga-apụta apụta. Ọzọ chodu maka na agba gị. Ọ bụrụ na enwere business ị na-eme ọrụ aka ị na-arụ ị na-eme ọdịrị ihe aha. Ị ma na-agazi n'ihu. Maka na in this life you cannot cheat nature. You cannot cheat nature. Maka na mgbe umeanụ lụrụ di aha enwere some otu o tekiri. Enwere some things o kwuru na the marriage. Ịghọtago gị wee pụta bụrụ enemy of progress. Gbaa mbọ fụ na ị mere a married woman na avoid. Ọ ga-enyere gị aka inwe ndụ ogologo. Share the video.